Hello, Ndebai Dalono. So today we are in Eziowelle town in Anambra State at the place of Ogbuefi Ezenwata Nwaezeigwe, a professional wood carver. Ndebai Nwelife, Igbo Nwelife indeed. Because if you see what this man is doing with wood, the beautiful things that he's creating using wood, you will know that Ndebai Nwelife. So we interviewed him. He told us so many things about this business, how he started it, how he makes money from it, everything about this wood thing. Just stay tuned here and don't go anywhere, because this particular episode is gonna interest you. You're going to learn a lot from it, and especially how to handle woods. Let's go. Ogbuefi Ezenwata Nwaezeigwe. Oh. Aye kenekwa ọzọ. Ya na ketazi ayi abazi na edukasi ajụjụ ọnụ. Egbogasi ayi fụ ụfọdụ gbasalụ aka ọlụ gị a. Maka na ndị Igbo nkọnụ mmasị ịmata etu aka ọlụ gị asị. Ka egbogasi ndị Igbo nke gbasara ọlụ gị anụnwa, mana ajụ nke izi ayi ajụgo owo. Gbagodu ayi etu isi wee bido aka ọlụ gị, ka isi wee bido ya. Otu esiri wee bido nya bụ ọlụ ọ na nlọ ka ebidoro ya. A wee kụba ya kpomkpomkpomkpomkpomkpomkpomkpo. Mgbọsị izizi anyị metụrụ osisi aka, ya bụ okenye batalụ be nna wee weta osisi ogilisi si na mma atụrịachi, tụgharịa ikenga, tụgharịa nkenwa, tụgharịa nkenwa, atụbuokwa m mbụ. Okwucha anaba, na-eche ihe mụ na ihe ya eje, na-eche ihe mụ na ihe ya eje. Ma mgbe nsi elu oyibo wee nata, aka na-eru m na o nwere ọrụ nna nna ya lụrụ n'ọnya ka ọ ya alụ. O wee bụrụ na m enweta ya bụ ọfọ na mmụọ bịalukwue na m aya ejezi Lagos na oloma dị ebe a. Ọ bụrụ na mmadụ lacha anya bụ oloma nye gị mkpụrụ ya, nekwa ebe ihe na-awụsa mkpụrụ ya. Jee ebe nwaanyị dị otu a na ọ ga-enye gị ewu na ọkụkọ ya akpa. Ọ bụrụ na ewu nyụọ nsị, iwunye ebe ahụ ịwụsala mkpụrụ oloma. Ọkụkọ nyụọ nsị, iwụsi ebe ahụ, maka na mkpụrụ oloma ahụ ga-epu. Opunite itinye n'ihe pure water bụ ihe aja. Ọ karịa nke pure water, itinye na nke bread. Ọ karịa nke bread, itizie ya na akpa simenti wee bute n'ezi. Ọ ife a ka ị ga-eji na-eri nne. Ka wee nweta nya bụ ọfọ, nọ nna ya ndị gboo dobere nya bụ ọfọ, mana fa gwuru ana wee tinye. Wee chanelele m ka mmebi ife orenji, na-ekpote aja ka m na-etinye, ka wee nwee ike bokwudo nya bụ ọfọ. Ebere m akwa izu ụka na abụọ. Maka gịnị? Na Ezenwata Nwaezeigwe bụ onye ama ama, nzọ ọkpa naanị na egwu ka m na-agba, ụwa niile eju. Egwu ịgba m na-eti, o nwebere obodo mbata mgba sekọndụ, ada m agba sekọndụ na first ka m na-agba. O wee bụrụ na-emebezi ihe orenji ahụ, apụta ofu mgbọsị ekpunyego m akpa na-atọ, nke ịnọ ka m na-achọzi ka m kpunye akpa simenti. Ọ dịka ya sị na ihe nji ekponye m aja na o nwere ihe ọ na-asụta. Ntinye aka naanị ka m mara ife dị ife ahụ. Ọkụnwa m aka, wee kwụla ọtọ wee sị nya na be nna m ka m enwekwu stroku. Ka ife na-eme ife a. Ofu mmụọ wee bịa wee sị m, Ezenwata, cheta okwu ahụ a gwara gị ebe ijelu gba afa, na ọlụ ahụ a na-ekwu maka nọ nna gị lụrụ ya, and na fa gwụla na wee tinye data ọfọ nọ na ana ka ị ga-egwutie. Ọbịa m n'uche,
ngwughe ha n'ọfụma ọ bịakwa m n'uche ọzọ wee were aka na abụọ wee tinye na ana ahụ bupụta ya o wee bụrụ ọfọ kai wee welite ya elu wee sị na akwa nke a na-ebe kịta bụ akwa nke ikpeazụ na agụụ ya agụzi m ọzọ wee were mmiri wee sachasị anya weta nzumanya edo dobie n'anwụ ọzọ wee jebe afọ igwe luwe na-akpagharị n'afịa were idea na-akpagharị n'afịa wee nụkọ ọkụkọ kwala n'ebe a na-ele ọkụkọ wee jebe ebe a wee sị sinye m ọkụkọ ahụ kwara ihe a akpọrọ m ego na-aya elie nyefe ego wee nata wee were ọkụkọ ahụ gbuo ya mesa ọbalị ya na ọfọ ahụ kwuo na agụụ anago ọfọ ka nnekọtara anya nwanne chikadimani ya bịa ka ihe ose m tụọla ya nnekọta anya mụrụ m ihe mmemme ofu mma wee sị m welite ọfọ ahụ ka ịkụ anya n'osisi ahụ nwoke ahụ wetara gị wee welite ọfọ ahụ wee kụọ n'osisi ahụ o wee dị ka eji pensụl wee see ihe n'osisi ahụ wee were chisụl wee sebe pensụl ahụ nwoke bịa nenecha anya sị m na ya na-abịa ọzọzi na nwoke emeghe geeti m o ji ọkụkọ o ji ji n'anọ o ji mmanya ọkụ o ji nzu na edo kai o tinyekwu ya ego ọ sị m nna ọlụ anyị lụrụ amaka onye ịlụ ala ọlụ otu a ka ọ ga-esi wee weta ya nnali ya dobe naanị ọsị nke abịa ozugbo na-apụ ncheta kezi ka mmadụ ya esi weta ụdị ihe asị na ya na-abịa mgbapụ n'ezigbo anyị meghe geeti onwe ezi onye m fụrụ kai wee sị n'ọkwa na mmụọ bịara ife a bido mgbọsị afọ gaba ntụbazie ife mmadụ akụziri ọlụ m nwere onye bịa sị m ka akụziele m ma mmụọ ma mmadụ otu ahụ ka si wee bido wee tụba ife wee nọdụ ebe nnọ tata ekene gị alụsọ akọ nke a ọ dị egwu ọ dịkwa egwu n'eziokwu ọ dị egwu ọ nke a gosiri na ọ nataluchi n'eziokwu oyibo akpọrọ ya ọ nataluchi ọ nke a na-awata n'anya mana ife ọzọ anyị chọkwara ịjụ ụkwara ahịa fụnetụ aka ọlụgodu onweghị onye fụrụ aka ọlụ fụna aka ọlụ ga-amahụ mma mana anyị na-ajụ na ichelu na ịgụ akwụkwọ ije gụọ akwụkwọ karịa ime ọlụ a kịta ọka maa mma karịa ka esi alị ichelu ụdị ahụ n'ọdụ ịgụ akwụkwọ nwekwa ndị ọ dịlị Ezenwata Nwaezeigwe ndị ahụ gụrụ akwụkwọ ma ndị nọ na yunivesiti fa na-abịa be m ana m akụziri ha ifefa kala eme ebe esu oyibo mgbe ide ede mana mụnwa kala ifa n'ọlụ a na-akụziri fa ya efuge akwụkwọ nọ n'akụkụ ọlụ nọkọ n'akụkụ ụwa bụ onye na nke ya ebe a na-ekwu okwu dijital na ụwa anyị nọzin ya ọ kwesịkwa ka agụọ akwụkwọ wee joinụkwa ya mana ebe Ezenwata Nwaezeigwe nwere junior dịka ndị ana si wee dobe ya amalazi akwụkwọ ya agụnya na-agụ ya na ma ya agụrọ nnọdụ n'ụlọ na-eme mgbe ọ ya ejegocha anya bụ akwụkwọ wee nata osonazi anya na laịn ndị gụrụ akwụkwọ mụnwa na-ezuzi ike daalụ nke ọzọkwa ahụ dịka onye jigasị osisi were alụ ọrụ emegasị ife ichelu na osisi ewu mmụọ osisi bụ mmụọ ọkwụ nnukwu mmọnwụ maka na o nwekwa nke ihe esunye n'ọkụ gị na ihe emebe osisi ibe o ji wee bụrụ mmanwụ ọ dịka otu a m si alụ ya o nwere ndị ọzọ na-atụ ihe bụ ebute osisi enwere ike asị oke tụpụta nwaanyị dị ime n'osisi a ọ tụpụta onye na-eje afịa n'osisi a nya agwa ife ọ ga-atụpụta n'osisi a ada agwa m otu ahụ osisi ọbụla nnele anya agwago m ife nọ n'arụ ya
and ife ahụ nọ na-arụ ya bụ ife m ga-atụpụta. Ada m ebute osisi ka m chebe ya ya atụ osisi ọbụla m metụrụ aka ọ gwago m ife ya bụ ewepụta m ife ahụ ọ bụ kama na ife dịzi iche na ahụ imelekete ndị mmadụ nọ na nsogbu maka ya bụ osisi bụrụ ndị Igbo, maka na mmadụ nwee ike na-alụ ọrụ oyibo ma ọ na-agụ akwụkwọ ọ bụrụ na o nwee ife walịa na ọ ga-eme n'ọdịnala o wee si ebe o si nata wee jebe n'afịa ebe a na-atụ ife. ọ na-ewute m rinne ụdị okwu ahụ bịa m n'uche na mmadụ dị ndụ si na a na-atụ ife o wee jebe Edibiri ije Ọnịcha ilu ebe ahụ isi na ịchọ timba iwee wepụta akwụkwọ idele otu ife ya atụ ya arasị inyefa fa na-ebejie na-edobe ịchọzia moto bukọli ya ịnatabeghị na-etinye aka na-etinye ọkpa na-edobe kedu isi ya kedu ọdụ ya ịmarọ imelikiti ndị Igbo ji wee nọdụ n'afụfụ maka na onye nata ka fesi ya ọdịnala kai o mekatakwa anya wụsa ife niile ahụ jebekwala onwe ya ụka. Maka gịnị? Oche eji adọnọ abụrụ ya akpụdolie isi n'ala efele ọjị mbụ na onye belu dọlụ ma beli ya ọ dị n'iti mana azụ ya etupu ya onwe oghele azụ efele etupu ya ọbụla efele ọjị ọkwa azụ ya ka ọ bụ onwe ndị ichie ya n'ụkwụ okwu ị na-ekwu na ya. Den ọ kpesị ndị atụrụ atụ ikpodi esi n'ala ị na-akpọzi nna anyị ma nne unu ya bịa taa ọjị a na-eji ije agụ na-ata ọjị. Ọ fịakwala arụ o ji many people. Ọ bụrụ na Doloma na-ebe ihe na ndị Igbo gwara gị sị gị jee bụ onye na-atụ ife ọ sọrọ gị jee n'afịa jee bụ onye na-atụ ife. Doloma tinye mma ọ kpawa anya o wele ọnụ Doloma mee ya otu a ifugo na ọsagha iru ifugo iru ya mana ebugharịcha anya elu ebe a na-ele osisi esi otu adọbịa ịmarọ mana igolugwe na osisi ahụ ma mma itupu azụ ya ị na-akpọ ndị ichie fa bịa taa ọjị nna gị ha bịa taa ọjị na azụ efele. Onye na-atụ ife bute osisi ebe dịrị ya mma o ya esite isi o wee tie isi ma ya maazị na nsogbu ka ọ na-ebutela onwe ya. Ọkwa ka ya bụ nwata nwoke dobela arụ na ya anata ka ya mebe ọdịnala ọ gakọtazia n'ezi ofu nwatakịrị nwaanyị akpọ ya brọda bekere na enwe ihe nchọ ịgwa gị okpudebe nso ha nwatakịrị a si okenye mmadụ brọda ihe na-emezi m ebe ị nọ ka ife iji na-anwụgharị ọkụkọ na-ebekwa kwakwakwakwa ọ na ịchọrọ ije ka fada kpele gị ekpele ọ na ịchọrọ ijebe sista ka ọ kpele gị ekpele kai ike akwụla ọtọ gwụ brọda ọ maka gịnị ife niile ogo n'afịa ka ọ wee mee ọdịnala fancha kpodochara isi n'ala ọkwa o mekatazi ọsị ka a jebela onwe ya ụka na ife nke a karịa. Eji m ohere wee na-agwa onye ọbụla na-atụ ife kai osisi ọbụla ị na-amara isie na ọdụ ya ka m na-agwa gị iwelie wee tụọ ife wee binye mmadụ ma laa mara na punishment dịrị gị na gị nwa ga-ata afụfụ ahụ maka na ọ bụrụ onye gotalia ya tanyaba afụ. Mmụọ nọ n'osisi nọsie ike ị na-anụbe na-ekwu daalụ sọ Ezenwata Nwaezeigwe. Nke ọzọ wee ụlụkwa dịka isi wee kọwachaa na osisi ewu mmụọ kedu ka isi emedolu osisi nnukwu osisi oke osisi ka isi emedolu ha? Nke mbụ ọkwọ ndị Igbo tụrụ ilu sị na oke osisi adịghị ezo okwu ezo n'ọfịa ya ebe ị nọ na-asị oke nkeni ịfụlịa ọsọ gị dị n'ala ịfụlịa
ọsọgụkwụla ọtọ efulia den oke osisi ahụ jezili n'ugwu wee jepue ọkwa ịma na nke ahụ ka ekwesịrị ịma ma ile ọdị ma ile adịla n'ile adịgo na nke ahụ maka na ndị Igbo si na ọ dị ezo ezo n'ọfịa a na-ekwu na ọ dị ezo ezo oligokwa n'elu ugwu jepu ebe ahụ ịfụrụ na nke ahụ n'ife dị ya ọ bụrụ na ọjị ka anyị bata na ya tupu onye dọlụma asụ adọlụma ya anyị ga-ewele nzu anyị ga-ewele ọjị anyị ga-ewele edo wee godo mmụọ nọ n'osisi ahụ ife kacha mkpa ka ọ ghalekwa inwe ofu mkpụrụ mmadụ ọbala pụtara n'arụ na-alụ ọlụ a ọ bụrụ na alụsị anya bụ ọlụ wee chịkọta ife ọlụ ma ọ nwere onye ọbala pụtara n'arụ asị na omelụrụ arụ na anyị ga-enye gị ike nga ewu ọ na anyị ga-enye gị ebunu akpụtanya bụ ebunu ewetakwa ọjị ewetakwa nzu ewetakwa edo agodosie ebe ya onu ọbali ya awụsa n'osisi ahụ ọbali ya awụsa n'ana ebe ahụ den a ga-enwekwa ndị kele oke a ga-etinye aka n'akpa wee tee ego gbaa kịrịkịrịkịrịkịrị ndị niile n'ebe ahụ ekele nya bụ ego ọ bụrụ na mmadụ eriro nne iwere ego ahụ pụọ n'ụzọ ife ụmụazị na-akwa nna unu agbasago na golunu biskiti golunu nke a ifugo na-ekeli ya oke a ga-enye ya nwatakịrị a ga-enye ya nwatakịrị nwoke nye ya nwatakịrị nwaanyị nye ya okenye nwoke nye ya okenye nwaanyị ifugo na-ekegoli ya oke den ewelizie akwado ọcha mmadụ ya n'ukwu ya ebe ahụ esi wee betu ya bụ osisi onye ọbụla fụlia ọma na ya bụ osisi na-emeli ya omenanị otu esi wee kwesị ime isi ka a na-akpụ ya anyị ada egbu osisi kama anyị na-akpụ ya isi Ezenwata Nwaezeigwe eketala oke n'iji ntutu isi ya wee na-alụpụta ife dị iche iche n'ọdịnala ndị Igbo daalụ nkọwa nke a zuru oke aha egbu osisi egbu isi ka a na-agbụ ya ọzọ wee wụrụkwa etu ị nọ kịta ị akpọ onwe gị onye na-atụ osisi ị akpọ onwe gị dibịa ya bụ ajụjụ ijulu dị egwu o wee chetala m na mụ na mmadụ dị ka ya enwere obere nsogbu onye agbata obi o wee kpọọlụ m ndị uwe ojii ọ pụta welu foonu ya na-evidobe m ife ọ na-ekwu n'ọnụ ya mbụ elue na polisi ka anyị mara onye nye ego laịsensị ndị dibịa nsị a na mara emekwo dibịa ọ sị na mgbe eluelu na polisi ifugo na fa na-ene m anya asị dibịa onye ahụ nyelụ m ụwa bụ onye lụrụ ọlụ a mbụ ọ na-atụcha ihe o nwere ekpili eji agba afa ọ na-enye mmadụ ọgwụ ifugo ihe ọ na-emegasị ọ na-enye mmadụ ọgwụ nwee ekpili eji agba afa ma lụkwa mara na afa mmadụ mere ma ọ bụ dibịa ife akpọrọ ya bụ onye mere ka mmadụ dịrị onye mere mmadụ ọbatakwa na ndụ maka na ọ nwere onye nwere ike iji otu ọsọ okwu ọnụ nkịtị gwa mmadụ ọ dịrị Ezenwata Nwaezeigwe akpọ m dibịa ekwe m akpọ m onye na-atụcha isi ekwe m maka gịnị na fancha dị na ya like osisi a na-akpọ egwu mgbele mgbu ya bụ igbuchala ya ọ bụrụ na ịda aṅụ họt na mmiri ka ị na-aṅụ itinye na mmiri mgbele mgbu ya ikwuchie ya dobe ọ ga 3 days ife onye na-eti mkpu na afọ alụgbuo ya ịgbanye ya nwa ọ dị ya mma nke ọbụla nwere ife ọ na-alụ ọjị nwere nke ọ na-alụ maka na ọjị bụ oke osisi ndị Igbo ji akwado ife osisi ọbụla dị ndụ pụtara n'elu ụwa a nwere ife ọ na-alụ so ịkpọ m dibịa
imero mistake. Ikpọ m onye na-atụcha isi, imero mistake. Daalụ. Daalụ sọ. Ajụjụ nke ọzọ anyị ajụ n'ọlụ onye na-alụ kịta, o nwegasịrị mmụọ ndị na-emedogasịrị maka ọlụ a? Ọkwa nna onwere kedu ife mere iji emedolu? O nwere mmụọ na-emedolu ife. Nke mbụ, chi na ikenga. Ikenga ọgbọ, ikenga Ọwọfịa, ikenga ezumezu. Enwere m ikenga Ọwọfịa. Maka gịnị? N'ọfịa ka m na-eje egbute ya bụ osisi. Nrue n'ọfịa, ọ bụrụ na ọba abalị ka m ji wee jee, nnụnụ dị iche iche ma ife dị iche iche a na-ebe kwe nwere ọfọ ma gwa m ife ahụ na-ebe nụ. Ị na-atawu atawu, ị na-enyo enyo na nwekwa ife ihe eme Ezenwata Nwaezeigwe na aji m ọfọ wee bịa. Mana ebe ọ bụ na Chukwu kele osisi kechala osisi nwee ndụ, nwekwuo ntị na-anụ ife, na-achọ m ka m gwa unu okwu. Chetanụ na o nwere ndị na-ebulu dọlụma bata n'ime ọfịa, obetuo ya bụ osisi, ebukọrọ ya jesue n'ọkụ, weli emele nkụ. Eweli esigide nni sichaa, achọta mmiri wee gbanyụọ unyi, kpọpụta unyi. Ebulukwa unyi ni jebe afịa, jelesi ndị na-arụ ọka, amụ ịkwa ọkụ ọzọ. Mana Ezenwata Nwaezeigwe mkpalụ ga aka. Ụfọdụ nawala obodo oyibo, ụfọdụ nawala muziọm a na-ekiri ife ekiri, ụfọdụ batara be dibịa na-amafa nzu, na-awụsafa mmanya, na-egbulufe ewu na ọkụkụ na efi. Kai, Ezenwata Nwaezeigwe emekwala osisi onwe ndụ ebighị ebi. Ọ bụrụ na nsapụta ọnụ nji eli ji na ede wee kwuo ya bụ okwu n'ime ọfịa, ebe niile na-ajụlụ oyi, ya n'ozi kpakam. Maka na ọ bụrụ na eziokwu na osisi dị n'ọfịa na fanwe sensi na-afụ ụzọ, unu ekwesịrị na unu ya anọ mmadụ ọzọ abata n'ime ọfịa na-enye m nsogbu. Maka unu, mana ọ maka unu ka m bịara, ka unu wee dị ndụ ebi ebi. Onye a bụ ife dị na ya. Ana m eme osisi ọ dị ndụ ebighị ebi. Ọ bụrụ na oche ka anyị lụrụ ya, nna dobe ya n'ụlọ, nwatakịrị bugazi butere achọ nna ahụ ma afọ ozi ya, ọ bụrụ diọkpala ya, onye metụ ya bịa. Achọ diọkpala afọzili ya, olo diọkpala nke ahụ ifugo nọọ ndụ ebighị ebi ka m nyere osisi ọmadile. O nwere nke ya bụ nkwado ịnọdụ na ya wee kpọọ mmadụ iyi, onye ahụ tọrọ atọ. Onye mere nji wee na-ekwu ndị na-atụ ife, onye na-atụkwa ife ka ọ mara nke ọ na-atụ. Maka na isolu n'ihi na-atụ ife wee na-etinye ndị Igbo n'afụfụ. Afụfụ ahụ bụ ngịnwa ya atọsị ya ọgwụ. Osisi dị ile. Abịa na nke ahụ a na-akpọ inyi, malụkwa na mgbịlịmgbọ inyi na onye ka eji wee gwọọ ule. Malụkwa na inyi ahụ na onye ka ejizi wee lụọ ikwe eji asụ nri. Mana mgbịlịmgbọ ahụ eji agwọ ule, malụkwa amalụ na-esicha anya n'ọkụ, nwatakịrị ma ọ bụ okenye jee kulie nwa, maka na ọ dịka tii. Onye ahụ aya edobe ekwe kọpụ wee nwụrụ. Ọ na-egbukwa ozigbo. Aganatakwa ewelukwa osisi eno tụwa ikwe eji asụ nri ma na-eri nri wee dị ndụ. Na ebe poizin ahụ dịbụ na mgbịlịmgbọ ya. Onye amụsụ na-ata na-enye nsogbu, iwere mgbịlịmgbọ ịnyịnya ahụ idebe na windo maọbụ ịtọpabịa n'ọnụ ụzọ, amụsụfụ ya ọ gbachasịa. Ịmụ anya ọkụ, ikpolu ntụ ya iwukwasa n'aka gị. Maka na azụ aka anyị ewelitere ihe ọbụla, azụ aka anyị ebulite nwụrụ nke ọbụ, o nwere ife oyi emenwu. Nya ka ihe eji wee kpolu nya bụ ntụ egbu wụsa n'aka gị, wee were ọsọ ọjị mkpụrụ ịnọ wunye n'ọnụ gị na-atị ya, ọ na-afụ gị. Iwere mkpụrụ ịnọ iwụkwasa na ntụ ahụ,
wee wedebie n'ọnụ gị wee godebe maka ndị amụsụ ụbọchị ịfụ anya. Ọ bụrụ n'abalị ka iji wee mie amụsụ ọbụla n'okirikiri ahụ ọsọ ka faya agba. Ndị niile amụsụ na-enye nsogbu n'okirikiri ahụ faya alarụ ezigbo ụla mgbọsị ahụ. So n'osisi kai ọ dịkwa ile n'enu ile kama na onye na marịa kpọlịa ọkwali. Ekenekwa nga ọzọ. Daalụsị Ezenwata Nwaezeigwe. Abịakwa n'ụmụ osisi a enwegasịrị dịgasị ile, ihe nke iche n'onye achado ile. Abịa n'osisi otu a ka ọ dịkwa na mmadụ. Onwekwa onye nwekarịcha pawa n'ụwa niile. Ọkwa onye na pawa nke ya. Otu a ka osisi dị, onye na pawa nke ya. Maka na ọ bụrụ na inyi na-eji ya agwa ule ịnwe anyị nwụrụ. Ma lekwa na ule ahụ ọ na-agwọ, ọ nwere ihe osisi ọzọ ya adịrị ya. Nke ahụ adịkwala ọkwa efu na onwe ya ile na nke ya. Ndị Igbo wee sị n'ọkwa nkwudo ka a na-akwudola amanwụrụ o wee na-egbu. Amanwụrụ jezie dobe arụ na ya akajala akaja, akpacharịa nwa obele stọdụ ọda akụwalie isi ya. N'onye malụ nke ahụ ekwu na ya mala amalụ na na-enwe onye nnọdebe. Ndị Igbo si ife kwụlụ ife akwụdebie, ife na akwa n'ife wele eme efuge. So na o nwere nke dịkarịcha ile kama na nke ọbụla na nke ndị Hausa si nọ dabam dabam kwowene dabam dabam the carfishing. Onye ọbụla na-esi n'ike nke ya. Ọ jikala aka ije kwuba okwu inyi abụrụ nke abụrụ nke ọzọ. Ije kwuba okwu ọjị ewenye ndị Igbo aka enu, ndị ichie, ndị chiri ọzọ, ndị chiri echichi. Ọkwafa na-aga n'ọjị. Ifugo na ọjị enwere atụ. Aganata na nke inyi ifugo na inyi enwere atụ. Abịa n'ụdala ekwuba okwu ụmụazị, ekwuba okwu ụmụ nwanyị n'ụdala. Mmadụ ada akọ n'okwu ụdala. Onye ka otu nwata nwaanyị si na na-eme ekpele ji wee bịa be m. Ọ na-eme ihe ụka. Wee gwa na ife ọ ga-eme ebe ahụ idebela oche ndị ụka gị ahụ iji eme ekpele. Igwu ana 1 foot. Weta osisi ụdala otu anyara otu a ka eduzie ya ka ọ dị ka oche. Mmadụ ada akọ n'okwu ụdala. Ifulia mmadụ ekwesịrị ịkọ n'ụlọ ụka gị. Egwu onye bana weta obele osisi dozie anya ọ dị ka oche mana osisi ụdala. Eweta nzu, eweta edo, eweta ọjị wee kwuba okwu n'isi ya. Ọgbakwa ọgwụ mana ụfọdụ kpọrọ ya n'ọba ọgwụ, achọghị m ịma. Ikwucha okwu n'isi osisi ahụ ife ịchọ ka ọ na-alụ, etinye naanị ahụ kpochie ya aja, tekwu ya simenti, ibulu oche ndị ụka gị dobe na ya. Ị na-ekwu ọ na-eme. O nwere ife na-ekwunu, o nwere ife na-enye ya bụ ike. Otu ọ dị nke ọbụla niile nke ya. Ụdala na-akpọta grupu maka na ọ bụrụ na ije n'ukwu ụdala ịfụ na ụdala na ife ọ na-amị ya otu o si amị mkpụrụ ya na bọndụlụ ka ọ na-edobe. Ifugo na-ekwuba okwu ịkpọta mmadụ na ọ ga na-akpọta ya na bọndụlụ. Ife ọbụla a ga-eme na ọ ga-abụ na bọndụlụ. Ifugo ya ọkwokwe ekwucha aṅụ iyi. Ekenekwa nga ọzọ. Daalụ. Ya mere na site n'ife ị na-akọwa na osisi nwere ike ịzọ mmadụ ndụ. Ana osisi nwekwara ike igbunwu mmadụ. Ozugbo nụ. Dịkwa n'ife o nwere ike iwu ma ọ na-ewu mmadụ ewu onye na-atụ osisi n'ala Igbo. Onye na-atụ osisi n'ala Igbo. N'ala Igbo onye na-atụ osisi na-enekwa onwe ya ọfụma ka ọ mara na ọ bụ nne ka ọ bụ nna ka o si n'aka o wee bata tụba ife. Maka na ife mmadụ gwụrụ awụ wee wugolu n'elu ya,
ọ daba adaba ọ na-akụli ma isi kụrie ma eze ọ na-akụ gwogwo mana ọ bụrụ ife nne nne ma ọ bụ nna nna ọ ga-enwelili ebe agbụrụ unu si wee nwee ịtụ ihe nka otutu ịbatazia na ya o wee ihe ife maka na onye na-amagolu ka aje tụba ife ma ụdị ife dị otu a dụrụ na saịdị ya onye eme ekiri ya ọkụ anya kpọmkpọmkpọm odobia oje were ọzọ ọkụ akpọmkpọm odobia o nwere nke ọ ya aghọta mana onye ọ dị na agbulie ka iwelite ofu osisi ọya adịrọ gị ọsịsọ iwele nwayọ wee wepụta ife ahụ dị na ya ka o wee nwee ike wee zọọ ndụ ọ ka o wee nwee ike wee gbuo egbue maka na ekele ọrụ eke eze nwata Nwaezeigwe ntụgharị ga-efere ọgụ mana ihe eji na-anyụ nsị na-agafu ka ihe eji na-etinye ọjị na-agọlụ ndị ichie ka ihe eji na-eri nri be gị amakwamgo nọọ nke ịchọzala iweli emere na m atụgo ya bụ na m atụgo ya and ntụcha anya ewele nya jekwuwe na mmụọ ahụ m na-emela ọjị maka ọrụ ahụ maka na onwe mmụọ na-emela ọjị nke nna nna m ha dobe wee tinyere nke m nwa dobe wee tinyere ndị bịakwute ma bịakwute ba ife malụ mmadụ a na-emelụfe ọjị ntụsịa ife mbuli eje ebe anọ si ha na-ekwe ya atụchagokwa m n'ọtụtụ ka m maala atụ na m amakwa eti pawa n'ọnụ nwa ya etinye ike ka onye nwe wee bulie na ka ọ na-alụ ife ọ gwara ya otu aka isi eme mana onye ọ na-amara ama jee ghọchala otu aka o ya esi wee tụ igekwe ya maka na o ya eme ekiri ya daalụ ọzọ ya ajụrụ kedu ife ichere ndị iche n'ife ị na-eme ya na n'ife ndị ọgbara ọfụ a na-atụ osisi ndị a na-alụgasị ma ochie ma ife ndị ọzọ a na-akọgasị kịta ndị fọnishọs ka ife ichere wo ndị iche n'ife ị na-eme ya na ife ha nwa na-eme ndị fọnichọ na fọnichọ kwao mana ọkwa mmadụ ka ha na-egbuo maka gịnị agbakwa ịnụ na-egbutula osisi ebe nwa na ebe nwa ijebulu ọgbakwa osisi niile ka mmadụ ya eji wee tụ bedị eji alarụ ụla idina wuana larụ na-agwa ụla ịmara osisi ọ bụ ọgbakwa osisi niile ka mmadụ ya eji wee lụọ n'ụzọ kwachibido onwe dina na ya ba abịa hai osisi dịkwa n'ụdị n'ụdị mana onye fọnichọ mbụkwa nke o butelu onye na-ekata osisi nna awakwala osisi ọfụma nna asampepakwa osisi a na ọya alụkwa ọrụ ọ ya amakwa mma eweli elu abedị ọ ya amawụkwa onwe ya ewele osisi ndị mmụọ eweli elu tebụl unu ebute nri dọbana ya na-eri ha makwala amalụ na ezinụlọ ahụ anyị ejenata mma maka osisi ahụ eji wee lụrụ ya dainin ọga ịkpatala ego ngwa afịa gị na-abata anyị chọọ ka ịfọnichi ebe gị ịma aga n'ogbo osisi ma ọ ịma aga ebe a na-alụ fọnichọ ịpụta efu ndị alụchasị ọ na-ama ịma akwa n'ogbo osisi mmụọ ịma akwa ma ogbo osisi mmadụ ya edobe isi na ya ma ọ bụ dobe efere eji eri nri maka na alụchasịara ya ọ na-ama igolu o butekwala ọdịda nwoke o butekwala nsogbu nwoke enwekwa ike osisi ahụ abalị ha na-ekwe egwu ọ bụrụ tebụl eji eri nri ọ na-ekwe egwu anakọta enu ka ngazi na-akụ gbamgbamgbamgbam ma na-akọrịkọta ngazi ifeba ya eri n'osisi iji egota n'afịa ana m agwa nwoke ma nwaanyị bụ onye Igbo nke mbụ n'ịkpatagwo ego wee chọọ ka ị lụọ ụlọ mala amalụ na dekin ahụ a na-eru kai jụkwa ese maka osisi eji erulugo dekin kee ndị ya sọplai ọnụ ụzọ ọsụ anya bụla obodo oyibo ka iji egote ọnụ ụzọ ọkwa osisi hapụcha na ha mere nke ha ọmachasịa ịmala osisi ọ bụ
ebe mmadụ ga-esi zọta onwe ya n'ọdịnala ndị Igbo mbụ. Kedu osisi famili anyị na-agbani ya? Kedu osisi agbụrụ anyị na-agbani ya? O nwere ndị gbaa na ngwu, o nwere ndị gbaa n'ọjị, o nwere ndị gbaa n'egbu. Ọ bụrụ na isolu osisi ọbụla agbụrụ gị gbani ya wee na-aga, ihe enwenata nsogbu. Mana ọ bụrụ na ije gbaa n'osisi sọlụ gị, isi mmọnwụ a na-eti eti eji apịa ụtarị, ọ bụ osisi. Enwere ike nke ahụ na-kwesịrị ka e weli etinye mmanwụ eji apịa ụtarị, maka na mmanwụ eji apịa ụtarị bụ mmanwụ obi aṅụrị. Na ndị be anyị na-eme mmemme dị otu a, na ndị a na-eme mmemme dị otu a, akpọpụta mmanwụ apụtasịa, a na-apịa onwe ha ụtarị, ọ ka a na-enwere obi aṅụrị. Mana o nwere nke a pịara pịata okwu, mana o nwere isi etiri n'ụdị n'ọrụ isi mmọnwụ ewere efu ihe ọzọ. Ọ kwesịrị ka anyị nyochaa, ka anyị mara osisi agbụrụ anyị gbani ya, maka na onye mara osisi agbụrụ ha gbani ya, isobe osisi ahụ na ihe enwenata nsogbu. Mana ego mmeziri ka a ghara ịma. Ikekwe anyị na-apị yawu yawu, ego abataziala gị, na-alụ dọọ, na-alụ nta, na-alụ gwongwodongwo na-edobe. Ị maazi ka ije jụwa ese mara osisi unu gbani ya, emechazie mmadụ enwebe nsogbu. Ayịyọ m na-ayọ, nke kacha mkpa, ndị na-atụ ife mala amala na ife ọbụla anyị tụrụ wee binye mmadụ, ọ bụrụ na okpodoro isi n'ala, mala amala na onye ahụ tụrụ ya na ga-ata afụfụ dị na ya mgbe ọbụla o ji na wee bụrụ. Ka ị nene ife ị na-alụ, ma na osisi ọbụla akpodoro isi n'ala wee dọ naanị ya na ọbụla oche, ị na-ekwu okwu ị na-ekwu ya dị ile, maka na akpodoro isi n'ala. Mana idobe otu otu kwesịrị ịdị, dobe efele ọjọọ otu otu kwesịrị ịdị, dobe ife niile ma efele nri na ofe otu otu kwesịrị ịdị. Gaa ị na-eme ife ị na-eme a na-aga. Ekenekwa gị ọzọ. Daalụ Ezenwata Nwaezeigwe. Ajụjụ nke ọzọ anyị ajụ ọgbụgba ndụ a na-agba tupu mmadụ awụrụ onye na-atụ isi otu isi atụ, ma tupu anabata mmadụ ka ọ wụrụ onye na-atụ isi otu isi atụ. Enwekwala ọgbụgba ndụ o. Ezenwata Nwaezeigwe abata na be m, ụmụazị m na fada alụ ya bụ ọlụ. Adama na-akwọ mmadụ ego ọjị ya, ka ị wetara m ọjị ka ị wee bịa tụba ife. Adama na maka gịnị? Onwekwa onye kụziri m n'ọbụ ịsapịa ọnụ gosi na ọlụ a n'ihi alụ nwunye. Anyị enene ife, anyị agba afa malụ na ọbakwa. Ọ bụrụ na ị gbara afa, ife ị ga-eji wee malụ na onye agbara agbata obi na-eto ife. O nwere onye ya abụọ, ọ baa ebe ọ na-awụ arụ, ọ wụcha arụ, ọ ya asa silipas ya. Ọ sacha silipas ya, ọ dịya ka ọ na ọ dịrị ọcha, o bidokwa n'isi saba. Ọ sụcha akwa ya, ọ dịya ka ọ na ọ dịrị ọcha, o bidokwa n'isi sụba. Igbogo ọnka ka a kpọrọ ya. Otu ahụ o si wee bụrụ nka. Onye na-eme ụdị ihe ahụ na-eme onwe ya ka ọ dị ọcha, ka atịtị ghara ide emetụ ya n'arụ, ọ ya alụnwukwa ya bụ ọlụ, maka na ọlụ nka. Ọgbụgba ndụ dị na ya bụrụ ịbatazie be m, osisi ndị ahụ ndị gboo dobere na chi na ikenga m nke m ji aka m dobe, anyị abịa n'iru ya, eweta m ọjị, eweta m nzu, eweta m edo. Ana m agwa ha, nekwa na onye nke a na ọ batakwala ọfụ, mekwanụ ka ife a na-akụzi ka ọ na-abata ya. Maka na ife m ji emeri ya otu a bụ na Ezenwata amagolu na ọlụ anụnwa abụrụkwa obele ife. Ukwu mgbu, arụ mgbu, amaakwa m ka mma adị na nka. Ọkụ ya mere m ji anabata ụmụazịrị nne Adama na Kobo. Agbaa m mbọ na-akụziri fa ka fa mụta ya, ka ọ ya abụ mgbe nna nwezi ike ịkụnwu kpomkpomkpom, ọ bụrụ na ụmụazị ahụ amụtago ọlụ na-akụ ya, ifugo na agụụ ya agụrọ m. Emeghele m ọnụ ụzọ be m, mfu ka mmadụ na-abata farili nne.
falutezie nso ife nna gwa gị ife ahụ na nka m nnazi kendịdiva ọsị m ọga ọ na ichetazi onye mbụ ọkwa ịkụzielu m ọlụ ewo na-enwunye m na ụmụ m na ụmụ ọlụ m a na-ebutusi akpa rice na-ebutu akpa beans na-ebutu nta na-ebutu imo emechazie nwatakịrị ahụ asị m ọga onwe ibe nchọ ka ngwa gị bịa keneri esolu nya mara jijijiji asị agadi nwoke gafeta n'azụ ụlọ o were ihe nwatie m n'aka ekwuchie m aka ahụ nkwughezie nya o nwekwa ike ọ bụrụ ihe ahụ a na-ese ese nji ahụ maka gịnị na nkwukwa na mmadụ dị ndụ anyị akwụsị m anwụrụ na mma na-ese anwụrụ wee rue na m anwụrụ ekene m unu daalụ. Ichelu na abịa n'ala Igbo ichelu na nwaanyị nwere ike ịwụ onye na-atụ isi atụ? ọ dị mma ọ maka enwere nwaanyị nwoke enwere nwoke nwaanyị mbụ na onye ahụ nwunye ya emeri ịnyanga n'isi nri nwunye ya nwere ike ịdọ na otigoro n'ibu ute si Amadan bịa rie ọchọ dị mma ọ zago ụlọ o tụchagwa afele ọkwa onye na-anụ nwaanyị onye a bụ nwoke nwaanyị nwoke ọ ya agba bọọlụ ọ ya akwa trọkụ ọ ya akwa wibelo ọ ya egbukwa akwụ ya ife ọbụla nwoke ya eme ọ ya emie ụdị onye ahụ mmụọ ya na famili ahụ enwere otuto enwere nka ndị na-atụ ife ọ bụrụ na ọ nwere nwoke nọ n'ụlọ ahụ nke nwata nwaanyị ahụ ya atụ ife sefụ karịa nwoke andị o nwere ife ọ ga-eme ife ịma mbụ zeelu nsọ a na-asọla osisi maka nwaanyị nọdụ na nsọ ya o nwere osisi o ya emetụ aka nwee osisi o ya na-emetụrụ aka nwata nwaanyị dị ime o nwere osisi o ya emetụ aka nwee nke ọ ya na-emetụrụ aka maka na ụfọdụ na-eje mee nwaanyị ọbala agbaba ya ọ dị ime ọ pụọ a na-eje ebe a na-eje ekpere na-eje nka na-eje nka mana ọ bụrụ onye ghọtara ebe a na-eje ọma na osisi dị otu a mgbe ọbụla ọ bịa na-arụ na ọdị arụ na-abụ ọ gbaala osisi ahụ ọsọ maka na ile dịchanya ya emee ya otu ahụ nwata nwaanyị ka m na-agwa gị na ọ ga-alụ ya bụ ọlụ karịa nwata nwoke. Nwere ike ịgwa nwa anyị ife kacha dị egwu ịgabiga ọgụlụ n'ebe osisi nọ? Ọ karịkwala akarị o. Nke mbụ, osisi ahụ a na-akpụ inyi. Ana m arọ ndị Izuọgụ ya bụ nnukwu mmadụ m na-alụlụ ọlụ otu o si bata be m ofu onye bata be m sị na ya bụ onye arọ ndị Izuọgụ nọọ Imo steeti ka ọ dị na ya mana Anambra steeti na anyị na-enwe arọbụnagụ each family na-enwe arọbụnagụ mana n'Imo steeti na fa na-enwe alụsị nọ nwere alụsị nke fa na fa alụchagoli ụlọ nọọ ka ntụ alụfa iru alụsị ahụ ga-eji na-apụ apụ na ekpe mmadụ na ya nwesị ya mba na ọ bụrụ sọsọ iru wee gụọlịa ife niile kwesịrị ịnọ ya dị n'alụsị ahụ ọsị m ego one nsị a na mama akwụ ọsị m ka ife mee na mamarọ nsị a na amfụrụ onwe m mgbe mụ na gị na-ekwu okwu afụrụ m onwe m ka m na-atụ ya bụ ife mana afụrụ m otu anyị si wee kwuo okwu ego anyị nọzu 2 to 3 hours o wee sị m kedu ife a ga-eme nsị a ọ bụrụ na unu bịa anyị eje ebe a na-ele osisi egote isi ịnabazia ntụcha ife mgbọsị ị ga-abịa ibuli enu onwe ife sọlụ gị inye m ọsị m ka akpọgodo ọgị ya ife nnụlụ ọgị ya kwuru mbụ onwe ego iji kọmiti enya na ụdị mmadụ aka nchọ bido mgbọsị ahụ wee gaba maka nya bụ nwatakịrị agbanya fon ya si m kedu afa m nsị anọghị Ezenwata Nwaezeigwe ọsị m na bido taata gaba n'irichago nsị ọsị m nọọ ifenya gwa m maka na ọ bụ na mmalụ onye kwuru okwu a ebidokwa m mbọsị ahụ richaba ahụ mana osisi ahụ a na-akpụ inyi ka anyị gabigala
ife dị egwu ya bụ chairman pụtara ofu ụtụtụ na-arụ ndị izu ọgụ kpọọ m sị m na ya chọrọ n'okwu alụsị ya ebe ndị ọcha ga na-anọ, ebe ndị igwe ga na-anọ, ebe gọvanọs ga na-anọ n'okwu alụsị ya ka a ga-esi mee wee kpọọ ya chairman ọzọ m si ya na oyinyi na osisi a na-akpụ inyi ka a ga-eji wee kwụba pila ụlọ ahụ, nya ka a ga-eji lụ tebụl, nya ka a ga-eji wee lụọ oche, nya ka a ga-eji wee lụọ efele nri na ofe ife ọbụla ga-adị n'ime ebe ahụ n'oyinyi. Ịghọta ego ahụ a na-ebu na Ghana must go ịbata be dibịa bụrụ ego sụbalị ya omebe ife sọlịanụ. Ebe ọ bụ na ndị ike ya abata n'ụlọ a ka anyị were inyi wee suo ya ma ịbụ obere mmadụ ma ịbụ nnukwu mmadụ, onwe ife ọbụla iji wee bata n'ụlọ ahụ ọlụa. Emekọnụ onye a na-akpọ empelọ na n'Imo si m na osisi ahụ dị wee siarụ ndị izu ọgụ wee nata. Dọtụ chairman bili moto siana odu nwa m na-azụ n'akwụkwọ enwere m mashin na-abụ bifo njebe n'inyi ahụ, mana inyi ahụ kụrụ moto ahụ injin, inyi ahụ kụrụ mashin na-aba ahụ injin, inyi ahụ ya ọ gbara m ụchụ. Mana etu esi ekwu ya ka Chineke si alụ ọrụ, inyi ahụ chọọ ka ọnyị ya m mana ọnyị nwozi maka gịnị na chairman m bụ agba chairman. Ezenwata Nwaezeigwe abịa n'ọlụ a kịta ị na-alụ na kelee etu isi ekpebi osisi ị ga-eji wee tụ ike ngachi ọngụwa na-ekpebi ka onye na-atụli ya ka ọ bụ afa. Ezenwata Nwaezeigwe enwere m ike n'ikpebi onye bịa m ka atọli ya chi n'ike nga. Enwere m mmụọ nje n'anya nne onye ahụ anya mmanụ na ọ bụ n'ọjị na ọ bụ na ngwu den ọ bụla onye nwere mmegide onye a na-emegide too much maybe na ọ nwere nne ma ọ na ọ nwere nna ma na ọ nwere ikwu ndị ya ekwuli ya ewele ọjị wee mee chi, ewelu ngwu wee mee ikenga, ọmụmụ egbu ngwu na mmadụ apụrụ ya nkọ ka ile wee dị na ya. Daalụ. Ọlụ ga-akịta ị na-ewe dịka ịzụ afịa like ife eji enweta ego ka ọkpụkpọ oku, ị na-ebuwe ego ụzọ n'ọlụ a ka ị na-ewe nọọ ife ọkpụkpọ oku? Akwa ife ọkpụkpọ oku ka anyị welie maka na ịbata be m ọlụ alụlụ ndị mmadụ ma ndị aka ya alụ juru mana ọ nwere nke ekwuru kọbọ na nlụchalụ gị ife sọlụ gị and otu ahụ m na-adị agwa mmadụ prize aka m liju afọ dam na m gwara mmadụ ego na-eji alụ so na nwere ego na-aji alụ ya na nenechalụ gị ife gwa gị isi a ga-eji wee lụ ya anyị lụchaa ife sọlụ gị nye anyị. Daalụ sọ. O nwere okwu ikpeazụ ị agwa nwaanyị? Okwu ikpeazụ mma gwa unu kwa anya saa ọsị gị ọsị ọdasịn ya n'ife dị na ndị na-atụ ife anya saa maka ada ama akpọdio isi na asị gị n'ọdụ otu ama n'ọdụ nke ọzọ ọya alụkwa ọlụ nyocha ya enyocha ọfụma. Ndị gboo si jee bụ onye na-atụ ife asọrọgụ jebe n'afịa. Ekene ndị Ezenwata Nwaezeigwe mmanwụ anyị kenere gị Ogbuefi. Daalụ. Ndị be anyị ụnụ anụnanụ ajụjụ ọnụ anyị na Ezenwata Nwaezeigwe ka o si wee kọwachaa nyawa ife ọ na-eme na-enwe mmanụ Igbo nwere ife. Daalụ nọ anyị ka anyị pụtakwanụ mbọsị ọzọ.